Machi, this word our home. Facebook. Machi. Post obituary. Onye wa nwubedukwa nwe post o. Di na nwunye na-acha ahụ na bathroom, ha post o. Gị nwe onye shigere na kitchen, ya post o. Ihe niile we nwe wọdụ secrets. Maka epostụla ya ọnwụ ihe mgbe ọrịa ya mma because eweziga ihe epost anụ dị m ame. Shop m emechiene. Agbachiene m shop. Ịbịakwara ndị ahụ ghọrọ ihe n'ọnụ eze fochikwa agụ. Abịa. Shop ga-emechiene lakwa ka aja. Ịhụrụ otu isi poko ha. Epokwa ha ga-epo. Otu ọrụ. Ụgbọrọ nwoke eme aka chichichichichichi. Onye m opportunity chekiri. Kọọlụ niile ọ na-ala gburu n'ala 3. Magi. Imo. Nye m phone mo, nye m. Oh, oh.